anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 26 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ. Tatakwazi anyị nwelu nwa anyị nke anyị ga-eme mmiri Chukwu tata, nke nne na nna ya na-edubata n'ụlọ ụka late. Ụbọchị izizi ọ ga-abata n'ụka ka nne na nna ya na-ebudata ya n'ụlọ ụka late, mana ọ ga-adịcha mma anyị na-ewerukwazi ya bụ nwatakịrị na-erunye n'aka Chineke, wee na-asị ka nne na nna ya duzie ya ọfụma, ka ha nyere ya aka ka ya bụ nwatakịrị nwee ike too n'egwu nke Chineke, tokwazi na amamihe. Na ajamasị n'ụwa ezinụlọ echenwune na-erunyekwazi maka nwa ọfọ ha, anyị na-erunyekwazi maka udo nke ụwa niile. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukarịstịa nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye aka njehie Maria dị ngọzi, sebrowa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
nsọ na ebube Chukwu na amen amen amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile, biko hụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị, nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa ikwere anyị, wee bịa keta oke na aṅụrị nke n'igwe. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. A reading from the book of Numbers. The Lord came down in the cloud and spoke to Moses. Taking some of the Spirit that was on Moses, the Lord bestowed it on the 70 elders. And as the Spirit came to rest on them, they prophesied. Now 2 men, one named Eldad, the other named Medad, were not in the gathering, but had left in the camp. They too had been on the list, but had not gone out to the tent. Yet the Spirit came to rest on them also, and they prophesied in the camp. So, when a young man quickly told Moses, Eldad and Medad are prophesying in the camp, Joshua, son of Nun, who was from his youth, had been Moses' aide, said, Moses, my lord, stop them. But Moses answered them, Are you jealous for my sake? Would that all the people of the Lord be prophets? Would that the Lord might bestow his Spirit on them all. The word of the Lord. Responsorial Psalm. The precepts of the Lord give joy to the heart. The law of the Lord is perfect, refreshing the soul. The decree of the Lord is trustworthy, giving wisdom to the simple. The fear of the Lord is pure, enduring forever. The ordinances of the Lord are true, all of them just. Though your servant is careful of them, very diligent in keeping them, yet who can detect failings? Cleanse me from my unknown faults. From wanton sin especially, restrain your servant. Let it not rule over me. Then shall I be blameless and innocent of serious sin. A reading from the letter of St. James. Come now, you rich, weep, and wail over your impending miseries. Your wealth has rotted away, your clothes have become mother-eaten. Your gold and silver have corroded, and that corrosion will be a testimony against you. It will devour your flesh like a fire. You have stored up treasure for the last days. Behold, the wages you withheld from workers who harvested your fields are crying aloud, and the cries of your harvesters have reached the ears of the Lord of hosts. You have lived on earth in luxury and pleasure. You have fattened your hearts for the day of slaughter. You have condemned. You have murdered the righteous one. He offers you no resistance. The word of the Lord. Your
consecrate us in the truth. Hallelujah. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Maka dere. Jọn gwara Jesu, onye nkụzi, anyị hụrụ onye ji aha gị na-achụpụ ajọ mmụọ. Anyị gbara mbọ igbochi ya n'ihi na ọ bụghị onye otu anyị. Jesu zara ya, unu egbochiri ya. O nweghị onye jiri aha m rụọ ọrụ ebube ga-atụgharị mgbe ahụ na-ekwutọ m. Onye na-adịghị emegide anyị bụ onye nke anyị. N'igwu n'eziokwu, onye ọbụla kụnyere unu otu iko mmiri oyi n'ihi na unu bụ ndị nke m, enweghị mgbe agaghị akwụ ya, ọ ga-erite ụgwọ ya. Ma onye ọbụla ga-edufu otu n'ime ụmụntakịrị ndị a kwere na m, ọ ga-akara onye ahụ mma ma ọ bụrụ na ekenyere nkume buru ibu n'olu ya tụnye ya n'ime osimiri ebe mmiri ga-eri ya. Ọ bụrụ na aka gị eme ka emehie, gbupụ ya. Ọ kara gị mma iburu otu aka banye na ndụ karịa iburu aka abụọ banye n'ọkụ mmụọ ebighị ebi. Ọ bụrụ na ụkwụ gị eme ka imehie, gbupụ ya. Ọ kara gị mma ịda ngwọrọ ma banye na ndụ karịa inwekwa abụọ ma atụba gị n'ọkụ ala mmụọ. Ọ bụrụkwa na anya gị na-ebutere gị ọdịda, ghụpụ ya. Ọ kara gị mma iburu anya mpịa banye n'alaeze Chineke karịa iburu anya abụọ laa n'ọkụ ala mmụọ ebe idide ya bụ ọnwụ. Idide ya anaghị anwụ anwụ, na ebe ọkụ ya na-adịghị emenyu emenyu. Ozi ọma nke onye nwe anyị.
ka anyị sịkwa n'oziọma anyị nụrụ nata mgbaghara njọ. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ, ya bag me nyelo na aka tata. Ke time anyị ji ebido mass? 1:30. So 1:30. Ọkụ unu ji aka unu kwụ, ọbụrụ m kwụrụ. Ọkwa ihe unu kwụ? No, 1:30. And so what it means, no onye bịa 1:35, no megene. And then nke na-esozi ya bụ na Catholic Church, maka anyị niile bụ ndị Catholic, ọkwa? Anyị niile mere baptism, je first communion, je confirmation. So many of us agbaga akwụkwọ. And etu Catholic nkụzi ha mmụta na ụmụaka mma na ụnụ niile mụtakwuru bụ na ebido ihe ọgụgụ n'ụlọ ụka, maka na ndị bịa n'oge dị entitled to listen to the word of God. And so onye si na ya ga-abịa late ama be problem to ndị ọzọ. Am I right? So na etu Catholic si kụzie ya bụ na ọ bụrụ na ebido ụka inwe ike na-abata, mana ozugbo ebidoro ihe ọgụgụ ime gịnị? Ịbịa ịkwụrụ n'azụ ụlọ ụka, because emejesi onye nọ n'oche na-ege okwu Chineke isi ka isi ya shift olu gị, you are becoming a problem for that person. Ọhịa ụka kụziri, ọ bụrụ m na-akụzi. Then asịkwa ụka sịkwa anyị, mana agụgịrị ihe ọgụgụ akụzie okwu nke osebụrụ ụwa, ebidozie responsory Sam, ndị ahụ nọ n'azụ eme gịnị? Abata. Ebidokwa ihe ọgụgụ nke abụọ, ịbịa late ịkwụrụkwa n'azụ. So here we have na church warders, you have to be more proactive on this. In order to chelu, you can occupy the seats in on azu. Then ozugbo akosili ihe ọgụ nke abụọ, mgbe a na-ekwu hallelujah, unu abatakwa. Ozugbo a na-ebidokwa oziọma, gị na-eme akpọchikwa ụzọ. Ịbịa late mgbe a na-aga oziọma, ịnọdụkwa n'azụ, maka na ndị nọ n'ụlọ ụka kwesịrị ịnụ oziọma Chineke, maka nke a ka ha ji eme gịnị? Ka ha ji ana. Agụsizi oziọma at that interval, mgbe agụsiri oziọma, ndị nọ n'azụ chọrọ ịnọ n'iru eme gịnị? Agbagota. Ekwuba okwu Chukwu, amenwe a single movement na church. Ọhịa ụka kụzi na amenwe single movement until ekwugido okwu Chukwu bie. Mgbe eji ekwuzi ekwe m n'otu Chineke, ndị late eme gịnị? Abata akwa. Etu ekwuru nọ. Ọkwa bụ ndị Catholic. Ka anyị menụ na etu esi ikwu n'enụnụ. Aka mara mma ka m ga-akụrụ gị Chineke m. Aka mara mma ka m ga-akụrụ gị onye na-eme mma. Kubara ya ka mara mma, kubara ya ka mara mma, kubara ya ka mara mma, kubara ya ka mara mma. Egwu mara mma ka m ga-agbara gị Chineke m. Egwu mara mma ka m ga-agbara gị onye na-eme mma. Babara yego maramma, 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 babara yego maramma. Ukwe maramma ka m ga-ekwere gị Chineke m. Ukwe mara mma ka m ga-ekwere gị onye na-eme mma. Kwebere ya ukwe mara mma, kwebere ya ukwe mara mma, kwebere ya ukwe mara mma, kwebere ya ukwe mara mma,
kwebere ya ukwe mara mma o, kwebere ya ukwe mara mma o. Aka mara mma ka m ga-akụrụ gị Chineke m o. Aka mara mma ka m ga-akụrụ gị onye na-eme mma o. Kụbara ya aka mara mma o, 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 kụbara ya aka mara mma, aka mara mma. Amen. Amen. Tata bụ ụka nke 26 n'oge na-adịghị n'emume nke ụka. Okwu nchọ ka nnejele anya Chineke chọrọ ịkụziri anyị tata bụ do not prevent them. Unu akwụsịna ha. Anyị n'anya na nkụzi Jesu Kristi. Jesu Kristi is so welcoming. Anọfụrụ onye ọbụla na-akwụsị ndị nke ya ịnụ onu ya. Ọ dị happy about it. Ọ bụ na ichetala ịbanye n'ozi ọma na Gospels. Mgbe ụmụaka na-achọ ịbịakwute Jesu, gịnị mere? Ndị ụmụazụ na-eme gịnị? Na-akwụsị ha. Kedu ihe Jesu kwuo sị? Do not stop them. Unu akwụsị na ụmụaka anụnwa. N'ihi na alaeze eluigwe bụ gịnị? Nke ndị dị otu a. Do not prevent them. Ị chetakwa na oziọma kwa mgbe Bartimaeus, son of Timaeus, adị m echefu okwu a, Bartimaeus, son of Timaeus, mgbe ọ nụrụ ka Jesu na-agafe n'ụzọ, gịnị mere? Ọ na-eti, Jesu nwa David, mee gịnị? Melụ m ebele. Ndị ụmụazụ jekwuru esi ya, imepe ọnụ gị akwu okwu a, eke ngodi ọkpa fada kere mmadụ n'ụlọ ụka. Amabu unene WhatsApp fada kele ọkpọ. Mana apologize again anyway. Oh, mistake. Ịmago na mgbe ụfọdụ emekatakwuzie mgbe ụfọdụ ihe nji kwuo ya na mgbe ụfọdụ ha amakwụrụ mgbe eji eme. Enwe mgbe m mechalụ masters childhood and special education. Ewetinye na PS24 ka nje kuzi weta ụmụaka agwụgwụ julu na Brooklyn. Eje m ụmụaka ha agakata ihu ka ndụrụ ha jee ebe ha ga-atụ game, agakata ihe ofu tinye azụ kwalụzie onye ọbụla akwalụkwuo ma m ka m lụọ ana. Ihe nke afọ m ihe mere njidekwa aka m nza na nwee ike kee ụkpa kịta kredit ya edo ga ewepụtago m aka ka m njidekwa yazi Chineke mere m ebele ka m si ebe a pụọ. Aka ụmụaka na-akpa mgbe ewu ji efu. So I pitied the priest anyway. So ka a na-akwụsị Bartimaeus raised his voice and say, Jesus of Nazareth, have pity on me. Mmadụ akwụsịkwana m. Jesus said, biko nrapụna ya. Bartimaeus, come. Okulie n'aka sị gịnị ka ị chọrọ ka m melụ gị? Say, achọrọ m ịfụ ụzọ. I want to see. Na ma nnọọ gị nwa bụ onye ahụ bụ ife. Nye m ife. Jesu nye ife. Abịa n'ihe ọgụ agụla anyị n'ihe ọgụ nke mbụ, egosi anyị Moses. Moses bụ the only prophet enwere at the time. Ndị ọzọ enwezi bụ ndị ụkọchukwu ndị nọ na agbụrụ Levite, Aaron na ikwu na ibie. Mana ọsọsọ Moses bụ onye na-afụ Chineke, sọsọ Moses na-anụ nke Chineke kwu. Mana Chineke enekatazi anya fụ na ndị nke ya na-ebuzi ibu na one person is not enough. Anetu aka ọ dịkwazi sọsọ m, I'm not supposed to be the only tool of evangelization. Anyị niile ọnya mere ife onye na-abịa ụka mgbe a na-agụ ihe ọgụgụ ka ihe ga-eme
isi echelu ime eche ka fada sizie n'azụ ebe a je chụba mmadụ ọsọ mgbe nchụtaziri onye ahụ gwa nya ma ịgbachi ọ na-aga na-aghasasị ha na ụfọdụ bụ a na-agụzi ihe ọgụ ahụ ọ bịara okwegodo onye ọbụla n'oche n'aka distract bụ onye ọbụla mgbe ọ ga-eji wekwechazie n'aka ndị niile na-egezi ha na-agụ enwezi onye mma ebe ebido enwezi onye mma ebe a kwụsị. That's why ụka ji esi ya nọdụ n'azụ so ife onye a ka ọ na-akpọwa n'ụlọ ụka ime gịnị isi achelo na ọ bụrụ nkụzi ụka, because all of us are supposed to be prophets. We speak the word of God. We speak power to people. Chukwu sị ya ga-enye mmadụ 70 the spirit of Moses so that they start prophesying ka onye ọbụla so na-ekwupụta okwu Chineke. Mana enwere mmadụ ịbụọ ndị so na mmadụ 70 ahụ ịma na enwe ndị ọgha bụ ibe ha nọrọ ebe a ha nọrọ ebe a, people who will never be at the right place in their lives. A na-eje ha na-eme gịnị anaba asị mba sị gbawa n'etiti. So enwe ụdị ndị ahụ mmadụ ịbụọ ha si n'ebe ibe ha nọ mee gịnị jewal, mana ofu ihe dị n'ebe Chukwu anọ bụ akwefula onye Chukwu ga-azọ. Ịnọdụgodu n'ime ọhịa, the power of God will find you there. If God wants to bless you, akwefula anyị niile kpụọ gị ekwu, anyị niile si na ọhịa agalụ gị ekwuchakwa Chukwu, you will find you where you are. Chineke wefu mmadụ na-aba ahụ maka ha soro ibe ha nọdụ ebe ha ga-anọ. So mgbe nọzi mmadụ ịbụọ ndị esorozi ibe ha mgbe mmụọ nsọ bịa dọrọkwa ebe ha nọ na-abụ abụ na-ekwu okwu Chukwu na prọfesai. Ịma na-abịa n'ụwa enwere ndị bụ ndị aghụghọ, ndị mgbata asịrị, ndị ga-abụ afọ ha n'ihe na-aga, ndị a na-atakwu ihe mgbe niile. So ndị ntakwu ahụ afụra mmadụ ịbụọ a ka ha na-ebu amụma, ha sị hey, mmadụ ịbụọ a kekwa kuru si ebu amụma, na ndị na-ebu amụma na ebe nụ ha firikwa ọsọ pekepeke chụba Moses enwekwa mmadụ ịbụọ na-ebu amụma ebe a dasịrị. Moses na-eha ya na-amụ amụ. Dị n'akwụkwọ nsọ sị Aaron, Joshua wee sị Moses mba ka anyị je kwụsị ha, let's go and stop them, let's go and prevent them. Do not stop them. Moses wee ne Joshua anya wee sị Joshua, you want to go and prevent them? Ihe Chineke melụ ka ị chọrọ imebi na ya ka ya adịrị ya. Ọ sị Joshua, are you jealous of them? Kedu ihe Moses ji jụọ ajụjụ ahụ? Ihe Moses ji jụọ ajụjụ ahụ bụ number one, Aaron was not happy na Chineke mepelu mmadụ 70 ka ha kwuwe okwu Chukwu, because Aaron was supposed to be the next in rank. Mgbe ụfọdụ ihe Chineke abụrụ ihe mmadụ. Ọ gwefuru ihe Chineke ụfọdụ ihe mmadụ. And that's the problem. Mgbe ụfọdụ anyị na-eji anụ ahụ were so ihe Chineke. Ihe Chineke bụ ihe Chineke, ihe mmadụ bụ gịnị ihe mmadụ. And that's why God has no limits, but human beings nwere limitations. Chineke bụ mmụọ ọkasị akasị, onye ji aka adịrị n'onwe na-enwero isi mbido nke ọ na-enwe isi njedebe, bụlazi onye okike na osebụrụ nwa nke ihe niile. Joshua wee sị ya ka anyị kwụsị ya. Ọ sị ya Joshua na-ekwe anya ukwu ka ibu abata n'ihe a, were anya ukwu megene dobe n'akụkụ. I wish all of them are prophets, and I wish all of you are prophets. I wish all of you are great preachers of the word. I wish all of you could disseminate the power of God wherever you are. Abịa n'ihe ọgụ nke abụọ, egosi anyị ekwugo onye ebe a sị ọ bụ na ị nwee ike jee gụọ letter of St. James. Letter of St. James ọkwa mekwubu gị mmadụ one gogole gụọ nnya ka novel. Imetu unu si agụ novel ka ndị go Mills and Boom, Tales and Boom, Mills and Boom, whatever agụrụ mgbe ahụ. Imetu isi good novel mgbe ahụ jee welu opelu mpe obokwu ibu ije na New Testament n'ofu etiti. Letter of St. James amadị m ọkalị, I don't think not karịrị 7 chapters. O buru ibu, very small. Mana ọ bụrụ na ị chọrọ ịghọta
etu esi ebi ndụ ka onye ụka in a more practical way. Read it. Agụgụ m ya in and out, ngụchakwa ya agụgharịa m ya so that nzọnye ụkwụ etu ọ dị nke m azọtara ndị ebe enyo m ihe o kwuru nyotakwa eme gịnị azọnyekwa m. At the time James na-ede ihe n'ụwa, ndị ụka akpatara ego. Enwere ndị nwere ego, ndị obodo nwere ego, mana ndị ụka akpatara ego. Gịnị mere na ha akpatara ego? Ha akpatara ego because na a na-egbusi ha egbu. Ịbụrụ onye ụka a na-achụgharị gị ka egbuo, na-achụgharị gị all over the place. So they were not able to establish businesses. Rather, they were depending on the established business to eat and work. So ndị ahụ mere establish business, ihe a na-emezi bụ ọ bụ na wages bụ $15, ha kwụọ ndị ụka $8. Anọbọsọ na a ga-akwụ $8 a na-akwụchakwa ya, ụfọdụ n'ime ha eme gịnị? Ejide ha ụgwọ. Ọ na-ewute James wee sị mba, unu emezina ya na ọ bụ na unu bụ ndị ọgaranya na-egbu ndị etu a na Chineke ga-eme gịnị? Ga-achụgharị unu. Anyị na-anya ịfụ na ọ dịkwazị n'obodo a. Ị ga-afụ ndị nwere akwụkwọ, employers of labor, wages ebe a bụ gịnị? $15, ọkwa $15. Mana enwere ndị so anyị bi na New York a, income ha bụ $8. A na-akwụ $8, ha na-alụ ọrụ $20. Mana a na-akwụ ha $8. A na-akwụ ha $8 abụọ na a na-akwụ ya. No, a na-akwụ ya. Abịakwa ejidekwa ha ụgwọ n'enu ya. At least I had an experience. O nwere nwatakịrị bịara ịgụ akwụkwọ ebe a. Mwelfu nwatakịrị ọzọ sikwa etu o si bịa welu bịa. Mana ịma na onye Chineke mere ebele, ọ dị ka onye nwe mgba. Onye Chineke mepere ụzọ, ọ dị ka ike niile o si n'aka ya. Ya bụ onye bịara etu o si bịa some years back, anyị nyechakwala aka si tu etie ya ọfụma ọnọdụ ọ dịbala ya mma. So ihe ọ na-alụ bụ clean up swimming pools and all that. Alụ nọ na-akpatata ụmụ ego ibie na-akpata. Enwe nwatakịrị ọzọ sikwa Nigeria bịakwala ịgụ akwụkwọ. Nkekata anya nwatakịrị ahụ enwemago ụmụazị na-agba anụ ka afụkwanụ chenji eji eli nne. Mgbe kpọrọ ya wee sị nke ọzọ, biko ebe ọ bụ na ụnụ na-alụ ọlụ, kpọrọ ya na ike ọlụ dị ya. Ọ sị m oke, fada na ya ga-akpọrọ ya na ya ga na-akwụ ya $10 an hour. Say, oh wow, thank you. Ọ kpọrọ ya, ha jee sa swimming pool. Amarọ m na enwe kemikal eji asa swimming pool. So nke obele ahụ bịara abịa, ọ sacha swimming pool, ihe kemikal ahụ a na-atakasị ya n'arụ, na-afụ ya. Ọ na-eme gịnị? Ọ na-akọ ọkụ ahụ na-akụ ya ma na-eme gịnị? Na-alụ. Nya ka nwatakịrị a ga-agba ọlụcha lụọ 30 hours gụkwa akwụkwọ n'enu ya. Nke nwanne m kpọnyere ebe onye kwesịrị ịkwụ ya ụgwọ, akwụọ ya ụgwọ 15 hours. Ekpe ha mkpọ na-emekata nwata gị. Obi gbawapụ m. Nigeria versus Nigeria. Mana ịpụ n'isi ebe na-efu ndị China ka ha golu kọna niile na Flushing. Onye pụọ okporo nwanne ya. Ịpụ n'isi ebe na-efu ndị Alakụba, onye pụọ okporo nwanne ya. They occupy the space. Jee n'isi ebe na-efu ndị India. Gị na ndị India na-alụ ọlụ, ọ bụrụ ndị India na-abụ ha bụ akpụọ gị ekpo, chụọ gị ebe ahụ, kpọta onye India nke ịtọ biri. Ngwa n'ezie n'ebe anyị na onye be anyị nwanne agụụ na agụụ. A na-ekwu ya etu ahụ. Mmadụ ga-egote ụlọ, chọta onye ọ ga-ere ntị ụlọ, ịkwụnye 5% interest ọmamihe na-akpa. Gote ụlọ iji ụgwọ, onye ọ na-ama na iji bankị ụgwọ, ị ga-akwụ ụgwọ. Ịchọta tenant tie n'ime ụlọ. Mmadụ ebili n'ime ụlọ be gị, ma na iji bankị ụgwọ, ma na ị ga-akwụ ụgwọ, ma na income gị cannot even pay for that house. Irie nri ụmụ gị erie nri, yeta ọnọdụ ụlọ gị nọkwasị ụkwụ. Ọnọcha ọbịa n'ụlọ ụka na-abụ abụ, asị wenye aka enu, asị Chineke abịa, ojo tie TV na-ege Ebuka, jee gebe Ebuka ahụ ka m fụnụ. Ọkwa Ebuka gebie ebe mmụọ nsọ bi ojo kpechaa ekpere, ọchịrị mmiri nsọ chịrị,
Je kpebie ya ka anyị fụ. Ọkwa Chineke ka a na-ekwu. God will always locate you even if you're running. Onye gosi anyị ndị enyere mmụọ nsọ enye ha ndị anọrọ ya Chineke chụrụ ha jebe ebe ahụ. God Chukwu bụ onye na-anya n'obi, ọ mazụrụ mkpa anyị niile. Ọ na-afụ abịa n'ozi ọma egosikwa anyị ka ọ dị na nke mbụ. Do not stop them. John jekwu Jesu sị mba ka anyị kwụsị ndị a. Jesu sị no, unu akwụsị na ha. He who is with us is not against us. O wee lụta aka na ụmụaka anyị, stop preventing them from seeing the face of God. I told this story before of one grandma, Jelo Omugwo, na benwe. So, grandma eluzie abane osebulana na ekpekpele. Obele nwa nwa ya gbapụta ọsị ya, ọ na-enye ka eze grandma na-esepụlana. Ọpụkwa ụtụtụ grandma esepụlụkwa na na-ekpe ekpele. Mgbede grandma esepụlụkwa nwatakịrị a na-ekata asị, grandma, why are you kneeling down? Who is punishing you? Grandma said, nobody is punishing me. I am talking to God. I say, where is God that is punishing you that you are talking to? Onye nwere nne na nna gịnị na-eme ụtụtụ nne a na-alarụla nna na-alarụla ụbọchị ụka ụmụaka na-adagharị. Ọ sị, do not stop them. Unu akwụsịsị na ha. Ọ bụrụ na ụla ga-eme gị ka ịbanye ọkụ mmụọ, gị mee gịnị? Gị kwụsị ụla. Ọsọ gị jee bepụ aka gị. Ịmara ihe ahụ ga-egbochi gị, that which will prevent you from experiencing the beauty of God and not doing what you should do. Stop it. Ọ ya akwụkwọ nsọ gwara anyị. So ụmụnne m na Kristi, Chineke gwa mụ na unu niile okwu tata. A na-achọ nke anyị gee okwu Chineke. Anyị n'okwu Chineke, anyị emebenụ ya emebe, anyị bụ na ndị na-anụ naanị ọnụnụ. Amen. Ekwe m n'otu Chineke. You can recite. Ekwe n'otu Chineke na jike. Pontius Pilate, ọta ahụ ọnwụọ enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, orogoro n'eluigwe, ọrụ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-adị. Amen. Ngwa ka anyị nọdụ n'ala hụ. Ezinụlọ Echenwune, ngwa kulunu nwa a ga-eme mmiri Chukwu gbagotaba. The sponsor should also come up. Come on.
the sponsor only. The sponsor and then you people. Elikota neighbor. Dear parents and godparents, your family has experienced great joy at the birth of your child, and the church shares your happiness. Today, this joy has brought you to church to give thanks to God for the gift of your child and to celebrate a new birth in the waters of baptism. This community rejoices with you, for today the number of those baptized in Christ will be increased, and we offer you our support in raising your child in the practice of faith. Therefore, brothers and sisters, let us now prepare ourselves to participate in this celebration, listening to God's words, praying for this child and his family, and renew our commitment to God, our Lord, and to his people. So I ask you, what name do you give your child? MC Ogachukwu Chimdiebube Joshua. So what do you ask of God's church for Joshua? As for the baptism, In asking for your child baptism, you're undertaking the responsibility of raising him in the faith, so that keeping God's commandment, he may love the Lord and his neighbor as Christ has taught us. Do you understand this? yes, I do. So, godparents, I ask you, are you ready to help the parents of Ogachukwu Joshua in their duty as parents? Yes, I am. Ogachukwu Joshua, the Church of God receives you with great joy. In her name, I sign you with a sign of the cross, the sign of Christ, our Savior. Then after me, your parents and godparents will do the same. Ugbu a, anyị ga-achụpụzi Ogachukwu mmụọ ọjọọ niile. Ihe ọbụla bụ mmụọ ọjọọ nọ n'ụlọ ụka ọ ga-apụ ebe a taa. Yeah. And so anyị ga-etinye mmanụ iji wee chụpụ ajọ mmụọ ahụ. Anyị ga-etinye mmanụ a na-akpọ oil of the catechumen. A na-etinye n'obi maka ihe ọjọọ bụ n'obi mmadụ ka ọ na-anọ. So anyị tee ya n'obi, anyị wee chụpụ ma nje ekele ụwa ma nje ọbụla nọ here. Ha ncha ga-apụta ata. Almighty and ever-living God, who sent your Son into the world to drive out from us the power of Satan, the spirit of evil, and bring the human race rescued from darkness into the marvelous kingdom of your light. We humbly beseech you to free this child of Ogachukwu Joshua from original sin and make him the temple of your glory, and to grant that your Holy Spirit may dwell in him through Christ our Lord. Amen. May the strength of Christ our Savior protect you as a sign of this. We anoint you with the oil of salvation in the same Christ our Savior, who lives and reigns forever and ever. Amen.
Dear brothers and sisters, you know that God graciously bestows his abundant life through the sacrament of water on those who believe. Let us then raise our minds to him and with our hearts pray that he may be pleased to pour out this grace from this font upon this chosen one. So, why I got O God, who by invisible power accomplished a wondrous effect through the sacramental signs, and who in many ways have prepared water, your creation, to show forth the grace of baptism. O God, whose Spirit, in the first moment of world's creation, hovered over the waters, so that the very substance of water would even then take to itself the power to sanctify. O God, who by the outpouring of the flood foreshadows regeneration, so that from the mystery of one, the same element of water would come an end to vice and a beginning of virtue. O God, who caused the children of Abraham to pass dry shod through the Red Sea, so that the chosen people set free from slavery to Pharaoh would prefigure the people of the baptized. O God, whose Son, baptized by John in the waters of the Jordan, was anointed with the Holy Spirit, and as he hung upon the cross, gave forth water from his side along with his blood. And after his resurrection, commanded his disciples, go forth, teach all nations, baptizing them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Look now, we pray, upon the face of your church, and graciously unseal for her the fountain of baptism. May this water receive by the Holy Spirit the grace of your only begotten Son, so that human nature, created in your image and washed clean through the sacrament of baptism from all the sparrows of life of old, may be found worthy to rise to the life of newborn children through the water and the Holy Spirit. May the power of the Holy Spirit, O Lord, we pray, come down through your Son into the fullness of this font, so that all who have been buried with Christ by baptism into death may rise again to life with him, who lives and reigns forever and ever. Ihe lụrụ alụ amabanata na eze n'igwe maka na nwatakịrị n'ụwa will be the purest of all of us. Because of that, I think that we have to forget our own sin. Because when we forget our own sin, then the whole place will be pure for this child to be baptized. So I get a renunciation of sin. I got John George Wekwensu Julia in the Lafia Nine, Keben in the way the ma. Dear parents and godparents, through the sacrament of baptism, this child you have presented is about to receive from the love of God new life of water and the Holy Spirit. For your part, you must strive to bring him up in the faith, so that this divine life may be preserved from the contagion of sin and may grow in him day by day. If your faith makes you ready to accept this responsibility, then mindful of your own baptism, I ask everybody, renounce your sin, profess the faith in Jesus Christ, the faith of the church in which this child is about to be baptized. So I ask everybody, the parents, godparents, everybody in the church, do you renounce Satan and all his works and all his empty shows? Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? Do you believe in Jesus Christ, his only begotten Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death, was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and life everlasting? This is our faith. This is the faith of the church. We are proud to profess it in Jesus Christ our Lord. Okay. So agma Jose parents yozo mahochoke me watakle no wameli chuku, because we are baptizing the child based on your faith, and we have the godparent to help you, so that to bosona potara watakela no nuka ichualbaha. That's your job. If they don't bring the child to God, then run after them, because that's why we're placing you here. So I ask you again,
Is it your will, parents, that Joshua should be baptized in the faith of the church, which you have all professed with you? Yes. Okay, awesome. So you will be in the front and they follow you. So, I go to the teaching. So kịta anyị na-achọzi chi Joshua Ogochukwu ụkọchukwu. Tata nnukwu onyinye ịtọ ka ọ na-achọ inweta. Nke mbụ bụ onyinye ụkọchukwu, nke abụọ bụ onyinye onye amụma, nke ịtọ bụ onyinye nke onye eze. So he will get three great gifts of Jesus Christ: the king, the prophet, and the priest. And mmanụ anyị ga-etie ha bụ mmanụ chrism. Na mmanụ a na-ete ndị ụkọchukwu. Ọ mmanụ n'ụwa ka ete m mgbe nchi fada. Ofu mmanụ ahụ ka m ga-etie. Sọsọ ihe dị iche bụ okwu m ga-ekwu dị iche na baptizim na okwu ekwuru mgbe m chi fada. Ofu mmanụ n'ụwa ka a na-ete bishọp na-echie bishọp. Ofu mmanụ a ka a na-ete pope na-echie pope. Ya bụ na the oil is a serious oil and a na-agọzie just once a year. And sọsọ bishop na-agọzie oil of the chrism. Ya bụ ụkọchukwu ka anyị ga-echie ugbu a, tee ya n'isi ebe a na-ete ndị ụkọchukwu na ndị amụma na ndị eze ude n'etiti isi. So bido tata gaba, nwatakịrị nwa ga-abụzi onye eze, ọ ga-abụ onye ụkọchukwu, ọ ga-abụ onye amụma. Ogochukwu Joshua Echenwune, the Almighty God, the Father of our Lord Jesus Christ, has freed you from sin, given you new birth by water and the Holy Spirit, and joined you to his people. He now anoints you with the chrism of salvation, so that you may remain as a member of Christ, priest, prophet, and king, unto eternal life. Amen.
Ogochukwu Joshua Echenwune, you have become a new creation and have clothed yourself in Christ. May this white garment be a sign to you of your Christian dignity, with your family and friends to help you by word and example. Bring it unsustained into eternal life. Amen. Yeah, I basically away that the life is so purified. So they will all watch it again. So I get Ife Chineke, the candle, so that he walks in the light of Christ. You go say Bona Christi, Gabuzi Ife, Nyelondia. Now he will not stumble because he will always walk in the light of Christ. Receive the light of Christ. Parents and godparents, this light is entrusted to you to be kept burning brightly, so that your child, enlightened by Christ, may walk always as a child of light, and persevering in the faith may run to meet the Lord when he comes with all the saints in the heavenly court. Amen. So, being a priest and a prophet, he will hear the word of God through his ears, and then he will be able to proclaim the word of God, prophesy with his mouth. Ogochukwu Joshua Echenwune, may the Lord Jesus Christ, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears and profess the faith with your lips, to the glory of God the Father. Amen. This is snacky. It's very snacky, guys. No, that's okay. All right. Ogochukwu, you are baptized in Christ and you are clothed with Christ. Hallelujah, hallelujah. Amen. Oh, sorry. Then Ogo Ninye, Uko Ninye, oh? Uko Ninye.
ga-asọ Chineke ji kene na ịnara nọ. Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị, biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile ga-esi bịara anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Welite n'obi enu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito, nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ha anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ ezie so gị na-edo ihe dum nsọ anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere na gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata, ndị mere uche gị n'ụwa were keta ikpe ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu,
elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo dị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo. Oh, somebody, tell her that you love her. Put your hands together and praise her. Everybody, somebody, I love you. Praise everybody. Somebody, I love you. And praise the Lord. Ndị nna Kristi n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
proclaim. All in heaven above adore you. Infinite your vast domain, ever lasting is your reign. Infinite your vast domain, everlasting is your reign.